bunie nna daalụ nọ biko na-atụfughị oge o nwere ihe nsị ka m jụọ gị taa na ya bụ ya na-agbakasị m arụ asị nka mmadụ biko n'uche nke gị ọ mmadụ niile ka ọgwụ ada atụ kedu ụdị ndị ọgwụ na-atụ na ụdị ndị ọgwụ ada atụ n'onye ka esi ka anyị jụọ ajụghị amaka daalụ nnọọ enwere etu Chineke si wee kee mmadụ n'ụwa onye ọbụla nwere etu esi wee kee onye ihe bụkwa n'ọgwụ bụ ọgwụ ada atụ ịmụ anya ọnya mere o ji bụrụ n'abalị ka ha jikarị agwọ ọgwụ ndị ajọ mmadụ o wee bụrụ ya mbụ na onye Chineke kere ọfụma bụ onye ndị ichie zuru alụ na-abụ mgbe ụfọdụ ịkpọ ya oku n'abalị ma ọgwụ nwee ihe dị aṅa a na-ekechikpọ ọnya bụ onye oku n'abalị unu mee nya bụ ihe otete nya bụ onye ebinye n'ụla onye nwee nnukwu chi ụdị ụlọ ọsọ ọnya bụrụ na ya bụ onye nọ akpọgha ya afa na mmụọ ka e were edozie ihe ma o mee ihe kwesịrị na arịa ya bụ onye etete ana ya bụ onye etete ọgwụ ahụ alụgo ya bụ ọgwụ ya adịghị ile ya na enwee ndị Chineke ji aka ya wee kee bụ onye ndị ichie zuru alụ na-enwe nwa ndị ichie nwee nwa ndị mmiri o so na onye Chineke na-enye mmadụ na onye ọbụla gbasiri ike na mmụọ onye ka eji ekwu asị na eji isi nwa dibịa eme mkpọrọgwụ ọ bụrụ ya bụ na onye nwe ya na papi onye nwe ya bụ dibịa nọ na-enwe ndị nwere okechi ya bụ onye ime njiri ya eme mkpọrọgwụ maka ebe ọbụla itinye bụ onye kama ọ ya adị mma ọlụ ọnya bụ ihe Igbo ndị mara ege ntị ebe ọbụla isi esonyela anyị onye na-anụ ome bụ nwa bunie na-akpata ete ebe anyị nọ tata bụ n'eziokwu Igbo bụ ndụ ebe anyị na-akụzi ma na-azakwa ihe gbasara ọdịnala Igbo echefukwana ndị na-emetụrụ aka na share button tụsara anyị na-ebeta ka a soro wee nụ ma ghọta ma gelụkwa ihe gbasara ọdịnala Igbo maka na ụbarakata mmadụ bụ ezigbote ihe folo shia maka na mmadụ ka eji aka Igbo tere ebe unu nke echi ya zere